arụ emene ị na-enweta this video gị na-share ya. Ọ dị very important na share this video. Arụ na-eme n'obodo, enwego a lot of ihe mmebi akarịgo, amazi ndị nke a na-arịa amazi ma na-arịa ndị ekperima, a na-arịa ndị oshi, a na-arịa ndị na-agba ama. Mmadụ ga-anọcha ụlọ spend a lot of money one thing or the other, abanarị ya nke oji due na ọ na society na not protected. Ị na-enweta the video gị na share ya. Ọ dị very important na share this video ka ife obodo na-agabiga, ife amele n'ihi ala. Ị na-enweta the video gị na share ya. This nation should be protected. Human beings should be protected. Ọ dị very important. The property and they lose these days is very much due to insecurity. Share the video.